Ndị awoganya manya ege m ntị. Kedu ka ị mere, kedu ka ekesi anya, kedu kwanu ka mbazu si ebuje. Eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ na anaghị aga nke ọma. Nwe ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ. Afa m bụ Ọmalịcha Ala Igbo. Amadị m ihe nji na-ekwu ya na-ekwu mana ihe chọrọ ịgwa gị tata bụ na groundnut anyị na-akpọzi ya groundnut n'ihi omission. Ọ bụrụ na Igbo asị gị ndapụ ụda ume groundnut. Amadị m ihe na-ekwu ma nchịgwa gị na groundnut nwere afọ Igbo. Ihe nchịgwa gị na groundnut akụta nwere afọ Igbo ya na-akpọ ya bụ ahụkere ka a na-akpọ groundnut n'asụsụ Igbo ịghọta. Mana abịa n'olu ndị dịgasị iche iche, o nwere ndị na-akpọ ya, obodo m na-akpọ ya ọkpaekere ịghọta. Nke a bụ olu ndị, mana abịa n'Igbo ezigbo ahụkere.